Gomenti Anambra State nakwa otu akpọrọ Amalgamated Union of Public Corporations, Civil Service Technical and Recreational Services Employees AUPCTRE ebinyego aka nkwekọrịta ka ha wepụta okwu n'ụlọ ikpe wee dozie okwu gbasatara ụlọ ọrụ na-ekesabụ mmiri na Anambra State anaghịzi arụ ọrụ ugbu a. Ya bụ mbinye aka nkwekọrịta bụ nke were ọnọdụ n'ụlọ ọgbakọ ezumezu ụlọ ọrụ onye isi ndị ọrụ Igbo na Anambra State wetara na njedebe ihe karịrị afọ 14 nke ya bụ okwu ji wee nọrọ n'ụlọ ikpe n'etiti otu abụọ ahụ. Onye ọrụ anyị bụ Joseph Egbeọcha ji akụkọ a wee bịa n'uju. Ka ebinyechara akwụkwọ na ya bụ akwụkwọ nkwekọrịta ka onye isi ọrụ na steeti a bụ barista Theodora Igwegbe nọrọ kene gọvanọ Chukwuma Soludo maka ịhụ na ya bụ okwu nọbụ n'ụlọ ikpe bụ nke ewetara osisa nye ya nakwa ndị otu ọrụ ahụ nakwa ndị hụrụ maka iwepụta ya bụ okwu n'ụlọ ikpe maka igosi ịdị uchu n'ịhụ na ya bụ okwu bụ nke ewetara osisa nyekwa. N'okwu ya ka onye kọmishọna steeti a na-ahụ maka ọkụ nakwa akụrụngwa ndị ọzọ gbasatara mmiri bụ injinia Julius Chukwuemeka onye kọwara na ọchịchị gọvanọ Soludo bụ nke dị njikere ịhụ na ekesara mmiri nye mpaghara dị iche iche na Anambra steeti, kwuru na ya bụ amụma bụ nke enweghị ike inwetanwu ma ọ bụrụ na ewetaghị osisa nye okwu niile gbasatara ikesa mmiri na steeti a, ma kọwaa ya bụ ibinye aka n'akwụkwọ dịka njem azọpụgoro iji hụ na Anambra bụ nke ndị mmadụ nwere mmasị bi n'ime ya ma bụrụkwa nke na-aga n'iru. Na ntụnye nke ya, onye ji ọkwa atọni jeneral nakwa kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ na steeti a bụ ọkammụta Sylvia Ifemeje kọwara na gọvanọ Soludo abụrụgo onye zọpụkwara njem ọhụrụ n'ịhụ na steeti a bụ nke a na-akwalite n'ebe ọ gbasatara ọrụ mmepe ma kwe nkwa ịhụ na ihe ndị ọzọ dị mkpa ịhụ na ya bụ okwu bụ nke ewepụtagoro n'ụlọ ikpe bụ nke ọ ga-abagidezi hụ na enwetara. Onye ji ọkwa national presidenti nke ya bụ otu ndị ọrụ akpọrọ AUPCTRE bụ Maazị Benjamin Anthony onye du ndị ọrụ ndị ọzọ bịa ya bụ njem kenere gọvanọ Soludo, ndị ọrụ gọọmenti nakwa ndị ọrụ kọmitii hụrụ maka iwepụta ya bụ okwu n'ụlọ ikpe maka ịgba mbọ nakwa ike ha ji n'ume hụ na ya bụ okwu bụ nke ewetara osisa nye. Ka ọ na-akpọzi ndị ọrụ ya bụ ọnọdụ metụtara ka ha nwee ndidi ka gọọmenti enwee ike imejupụta akụkụ nke ha na ya bụ akwụkwọ ebinyere aka n'akwụkwọ. Ka Maazị Anthony nọkwara gosipụta ebumnuche ya na gọọmenti ga-aga n'iru kwụọ ndị ọrụ ahụ ọnọdụ ahụ metụtara ego ekwekọrịtara na a ga-akwụ ha. Onye ji ọkwa managing director nakwa chief executive officer nke ụlọ ọrụ Anambra State Water Resources Management and Urban Water Supply Asset Holdings Corporation bụ injinia Ikeobi Ejiofọ nakwa onye ji ọkwa onye isi ochie otu ọrụ Nigerian Labour Congress na Anambra State bụ Comrade Humphrey Nwafọ nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.